Gị Achọrọ m ịba ime ebe a. Ịba ime ebe a? Ee, ndị big man juru ebe a eju. Ndị big man juru n'ime ebe a? Ee, mana bouncer ekwu ọka mba ebe a. Bouncer ekwerọ ka ịbanye? Bouncer ekwerọ ka ịbanye n'ime ebe a? And ndị big man juru na ya? Ka ihe eme n'ime di eme ebe a? Mma je fụ ọja. Ije fụ ọja? Aa, onwe uru dị na ịfụ ọja ebe ahụ? Ọ mụ fụ ọja. Gwana ka anyị maa ka ọ si ada. Ị na-ekwu na ihe eme eke ma ịba n'ime ebe ahụ? Sọsọ ife chọrọ na ka agbaba gị n'ime ebe a. Yes. Ka ihe enwetakwara ebe ahụ na ego ebe ego one? 15 or 20. 15 or 20. Ifu na ọbara uru na mmadụ anya nwuru gị dị ego ahụ? Mba, mma na-emite ofu ofu ego. Okay, one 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 one. Ego mmadụ ihe 1000. So nkwụọ gị 1000 na ọfọ 14, so imi tụkwazie mmadụ 14, ị nwetakwazie. Okay, ya mere ka m kwụọ gị 1, ma na ọ gaghị big man, ị ma na onwe nke ọ ya enyenwu gị. Nkwụọ gị 1, ehe, ọ sị na 15 ka ọ nidi na ọ ba n'ime ebe a na bouncer ekwenyere. Ọ bụrụ na ọ bụ ebe a ndị big man. Okay, ịkwụkwọ ya 1, so ọfọ 13. The problem dị na bụ ka ego esi cross border. Ee, anyị need efere.